Madam, you are here with Barrister No Case International. I am from the Chamber of Chamberistics. I was called into Bayana from Nimeba in the year 2045. So today I am into your abdomen to take a list of your missing things. Can we keep present the Ibega na court? Pay in a judiciary and court martial way. Because to started with, told me your name. Anastasia. What you question upon them? Anastasia, yeah? Here na where are you metaphor for? Okay. It's when your belongings and your pathological anamities in according to the law of Anekento about 1844 has made it illegal. The only people here in must report to the court of law for a proper action to take place. Okoko. So you bought cocaine on here now. Yeah, Okoko. 3 fowls. Fowls. Spell the name fowl. What fowl of what? F-O. Fowls. I get in your S. My cocker root. Wash. Umuyole. Umaya, what and 6. Is she has 6 children. Each fowl 6 children. That is Abakoya 6 into 6, 12. Plus another 6. Yahoo 18. 18 children's fowl. Then the lady happen. Oh no. Inside your room or outside? Outside. They happen more cook. No, cook be happy and happy. Okay, happy. How do I want to see on your name? I want more years in the Okay, theater. Okay. Have you entered the case? And what will the police report to the case of Koga? I'm going. Eh? Okay, what about the police here for there? What about the Guanami or it's a prologue no one? Umadapan. Into my gab. My Baumon Nago marking, what about the big raga reporter? No. Yes. So you can first entrance in a first lawyer of the foul case. Okoko low take on Harry or your chapter. Yes. Yellow fowl, black fowl, and Igbo fowl. Yes. Now, Okukon, ele afọ le ka adịsị. Ndodola afa atọ. Okoko na nnekwu. Dola afa atọ. 3 years old. Yes. The mother. Ụmụ ya kwano afọ le ka adịsị. Ụmụ ya abọbere ha ọhụrụ. Infant. Yes. Infant fowls. Yes. Infant ọkwado YE. Ọkwa ya? In that day before half. Only mother call your cocoa. What the name? They don't have any. Oh, we didn't know cocoa. Do fertilizer. Fertilizer. I want to fertilizer. Brewery. Okay, you have brewery. Fowl. Eat. Brewery. Left. Come back. No. Children, out. I am not here in French. I wrote in French so that we can court and we can interpret in a British language. Then I'm running a negranya gas, Massagatonia, Casonia. But then we can get shot. On the name you. In your tag, give up. What do you need Legano Shimo 1 year on Yama? So you have out to Mrego.
Okay. Mgbe na anụ na m ihe kwuru ikpe ga ihe a ga-eji ebupụ ikpe ga akọtụ 28,000 naira. Okwu abụla m. Onye m ga-eweta. Ị ga-agba mbọ na weta maka iweta dị ihe ndị a niile ikwuru ekwa we use it against you in the court of law. Ebe iwu onye ebe agbala m gị ikpe aga m akwụ ya ma ga-apele m ya ma ga mkpele gị ikpe n'aka. Yo, anụ ọha ya zụ onye aka ebe. M ekpere gị ikpe na kredit. Si ọnwụ na-ekwudo ụgwọ m ihe ọbụla i kwuru nga m eji ekpe gị ikpe n'ụlọ ikpe. Okwu mere o kwesịkwa ka okwu gwụ. So ọ ga-aka mma na ịbagoro ụgbọ atụọ ihe. Ọ bụrụ ụtara gị megogodu mee ihe hụ ụzọ. Odumaga ga-butere ya ụtara anụ n'ịdọga. Ngwa mmemme agbala m igwe onye ya. Ife ofe adị ofe dị agha kupụta ekupụta ka ofe gbagote ikpe ya anọ. Akpa oru anọ gị weta o na ụdị ikpe ọkụkọ na-ada ekpe ya n'efu. A na-erisi nri eri enyi ekpe ya ekpe ikpe dị ikpe adị so ikpefu. Ebe ị lechara anya ọkụkọ onye hapụ ụmụ gị ọkụkọ ga-ahapụ ọkụkọ gị ga-ewe ha ụzọ ọkụkọ a na-azụ n'ime ụlọ rụọ na ha keji kpochie ha ihewe ọkụkọ oge ọkaike unu na-ebu a sị na amụrụ ka enye m ya n'ego mpọ m zụrụ. A ga-enye ya n'ego ahụ dị na mọki mama nwa m ọkụ gbachie n'ụzọ gị ga-ahụ ọkwa ka nne gị butere nwa na ọmakwa ya asị nwede ego maka nye nga ego ngwa hapụ nri o hapụ ebe arị ọkụwa nye nga ego unu ga-amụta mma n'ebe ebe ndị m nara n'ebe karịala aka m ejire n'ebe ọbụna mbịa nwa onye ọjọọ ma gị ọ sị gị hapụ gani ka onye m ya n'ego gị gaga bute m nwekwara akọ m uche kechere m ihe a ma ebu ka akụ ma jetụkwa m ego maka m pụọ m zụrụ ka ehi maka ikpe na a ga-ekpe nwunye echi ihe ahụ dị ikpe otu ụbọchị a ga-ekpe ikpe ka a ga-ekpegide afọ na-agwụ ọgwụ ka ikechi ihu ọgwụ omele ọgwụ ihe ọ na-abụ mgbanye m ịba nọ m n'ahụ ma ọgbagbuole m sọsọ akụkọ ọkụkọ gụ na ọwụ isi ijiri ọgwụ gba m ibe anyway ikpe ga-aga ahapụ ya n'esie afọ ọdọ emebido ekpere bikọs ote m si hụ ebido ikpe gị nta gị ekpechali madam ya ọgwụ na inyere m mgbe ahụ ma eji ama gị iwole drọg dila iwu onye na-iwu drọg iwu onye na-ebu ahịa ntọ enwechi m kama m ga-enye gị mkpochie gị na nga ilechara dị mkpa ha ka m nọ lọya ọgwụ na elebistra ọgwụ na ọgwụ na ugbo elebistra Israel n'ụlọ ọgwụ ị ga-apụta kọt bịa gwa ihe iji ọgwụ eme ebe ị na-awụdụ dọkịta iwụdụ nọọsụ gị ibugbo ọgwụ na ị ga-aṅụ iwu drọg swallow aga m aṅụ maka isi ọwụwa yes ihe mere na amana m gị ikpe na ị ga-agara ya nga Guys, on.